Nwunye m sị m na ya na-alụ n'ụlọ ego, mana m amarọ na ụlọ ego ejenti ka ọ na-alụ. So m wee nụbe ya, mụ na ya na-abụ wee bili. Ọ bụtakọlụ m ụmụaka na-abụ. Before m wee malụ, according to ihe ndị mmadụ kwuru, na ndị na-alụ ụlọ ego agent like bank agent, na-acha na kafa na-agba o, na ọ bụrụ ọlụ kafa na-alụ. Na asị na ife ndị ụlọ ego na-eme mgbe ụfọdụ bụ abịa enyefa limit of ego fa ga-anata ndị ji ego. Na ọfaje na befa o, faluo fa asịfa kafa mepeelu fa akaụntụ. Then o nwezie ife onye afụ demand, unu amagola ebe m na-eje, fa enye ha. N'ihe a bụ ashana kafa na-agba na many of them maara, na ndị lụgolo ụdị ọlụ afọ maara na ife anụnwa bụ nnọọ ife ndị be anyị na-ebe adọsara mma, mana enwere idea until ya anụba nwunye. O si bụ this girl kafa mụsịrị nwa nke bụ bido na-akwụghalị na-efeghalị. Nye wele aka nne ya ọnyacha, wele aka ekpe ya ọnyacha, anya fụ na ife a bụrụ ife a ga-emenwu. Ya wee gbazi anya nkịtị, na nkịtị ya gbalị ya bụ na ya ada elizi ife osi, na ya ada elizi ibongi, ya gbazi anya nkịtị ọ na-efegharị. Mana ya chọrọ ịchụ ya o, ịghọta na na-agbụ ya nkịtị maka na ndị befa niile na ọ ka nwere onye chụrụ nwunye ya ka ya ji wee gba nkịtị n'edi. Ya chọrọ ka o bido wite afọ ya. This girl fegelikata ike kwụrụ ọtọ gwa ya, maka na ebutego mfe ugboro n'one. Ọ bịawu nwoke ka ya bụ before ya wee jụzịa na ya ma mmezi ife dị ụtọ, before ya wee mebe investigation. Mana mgbe ya fụrụ ya n'ife ọ gwara ya bụ na ya na-alụ na banki, na ife a na-ekwu bụ ọ bụ na nwaanyị asị gị na ya na-alụ n'ụlọ ego, akpa ịghọtago, lụọ n'ụlọ ego afọ ka ije mara ife ọ na-alụ. Na mgbe ụfọdụ na enwere ndị bụ banka, nwekwara ndị bụ banki ọ sị m nna ọkwana ya si anọgide nye ejesi batawo ndị ọ bụrụ na nwunye edugolu ụmụ ya na-abụ nzanwu nya chọọ ya na-edocha ya na adacha anya wee kwabịa ya na fon. Ọ sị ya eni achọzi ya sị na ife a na-achọ na oke enu ka afọ n'ụka ala ya eji nwayọọ jeduchete nwa obele nwatakịrị dị 17 years ya na ya na-abụ kwụba. Akwụ ego dị ife na-ekwu. Mana dịka ka ọ batara na ya tinyere ya na skuul na-akwụ ụgwọ akwụkwọ maka na ya chọrọ ịnụ ya, na ya chọrọ onye mechie ka ya hapụ ya, na edisaidi go na ya ga-anụ ya. So ya na ya na-abụ bizielu ọkwa na ya na-akwụrụ ụgwọ akwụkwọ. O wee lụọ one day, ya na nwatakịrị ya na ya na-abụ na-akwụdo 17 na-eme 18 very soon, wee jebe ụlọ ịgwụ awantịlọ wee lụọ. O wee bụrụ na nwunye nwekwelu nwa okolobịa nke odu wee bịa egwu awantịlọ. Fana abụọ wee fụ onwe fa ebe afọ. Ka afụrụ nwunye na ya kụjasịkwara akụja, mana ya gwalụ the girl about nwunye oyata na nwunye wee fịa wee hapụ enyi ya nwoke wee bịa wee mụ inye aka n'ukwu wee nọsabi ọgụo egbobekwefa o. Ewee jụbazia nwunye si a kedu ife ọ si na since ya hapụrụ ya na ọ da address ụmụ ya, na ọ da eweta ego, na ọ da eme nke a. Ịgbagolu nyebe nnọọ nsogbu to the point na bouncers na ha niile kwala ha kwapụgo ilo. This girl emechusie enyi iru ike kwụrụ ọtọ gwa ya nyeduzielu that lady naba ịghọta na wee na-alụ n'ọlụbie. Ụtụtụ echicha ncham nwunye dulu ụmụaka na-abụ bịa hapụrụ ya n'ọnụ ụzọ bịa jawara. Hai ọsịbụ nne ya wee dulu ụmụaka na-abụ wee batafa niile wee nọrọ na nke a na-esi nri na-enyefa. Mana kedu etesili ụmụaka afọ ịghọta na nke ya na ya na-abụ bido gbanwee ụmụ nwaanyị o bido gbanwee. Ịmagolu ọ da enyechezie ife niile ọ na-enye eduto na obido tekibeke arọfụ ụmụaka afọ ịghọta na like ọ dụrọzi happy. Ịmagolu ife nwaanyị adụ happy ị ga-ama ọ dụrọzi happy. Ọ sị bụ nne ihe a na-ewutie ya nwere ife a ga-eme. Ya wee sị the lady ka aje mee gie. Ịmagolu ma duto na ya afụgo na omume ya agbanwego, ya wee sị ka aje mee gie. The lady ajụkwa o, sị na ya chọrọ ya emene gie na before mee gie na ọ ga-esetụlụ with nwunye ya do sure
kọndishọn ụmụaka nọ na ya. Ọ bụrụ na ọnya na fa ga-ebi ka amalụ, ọ bụkwanụ na fa na mama fa ga-ebi ka amalụ bifo wee bịa ka mee gị ya. Ọ sị m, nne, ife agbasasị anya no nwee ike asị feel about this, ihe a this girl gwara ya. Mana Dutoni atọrọ atọ ya gbakwa nkịtị. Ọ sị m after 3 months nwunye bịa si anyị akpọnye ụmụaka ya wee jụ. Dike ọ na-asị akpọnye ụmụaka ya wee jụ wee wepụ okwu kọt, ọ kwa ịghọtago, ewee kpepe. So wee kpegide kpesie ịgbago onu wee na-asị ya nwa kedu ife anyelie sinsi odu ụmụaka bụ. O nwere ife anyelie maka na o nwere agreement family and na ọ gwara ya wee duru ụmụaka wee pụọ. Ịghọta kịta ọkwana ya this lady ebidokwe si ya kpọnye ụmụaka ka ọ kwụbịa ụgwọ. Ha wee kpegide kpebuekwa ego na ya ga na-enye the lady. Wee kpọrọ ụmụ ya fana abụ gbasazia officially. Ọ sị m, nne, mana ife ji wee wepụtala anyị this story bụ na this lady now nke ya na ya na-abọ bi wee kpọtali ụmụaka na-abọ ya na-azụ n'akwụkwọ, o wee gbanwee ya wee sị ka ya mee gị, ọ sị ya mba nọọ until ya amala ebe ụmụaka ya anọ before ya wee mara ma ya ga-ekwe. Ọ nwaanyị dụ mmụọ ọnụnụ ka ọ bụ. Ọ bụrụ gị bụ nwoke, ị ga-anụ ya ka ọ na ịma nne ya. Na ya na-azụ ya n'akwụkwọ ya zụsi anya ka anụba, o wee si otu wee do, o wee jụọ ya ụdị ajụjụ a na sinsi afọ na dịtị ndị na-eli enute ya na-echie. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Na kịta anụgwa na ọ pụtakwago n'okiliki efa na-abụ tọbakwa ọdụkwa hapi ịmagolu gwabazikwazi anya kịta na-asị ya na ọ bụrụ na ọ chọzi aka eje mee gie na ya adogore dị ka eje mee gie bikos na ya na nwunye ya officially emege ha divorce go ịmagolu asị na ọnya ga-edudu ụmụaka ya na-akwụ ya ụgwọ, o wee kwelụ. So na ọ bụrụ na ya nwee nsogbu ụmụaka ya nọrọ na ọma nne ya, ọ bụrụ na ụmụaka ya nọrọ ọnụbe ya, ama m na aghọta ebe ọ na-eje. So nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgo ka this guy mee? N'ụbịa ka ọ gị hapụ ya chọọ nwaanyị ọzọ? Gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyere this guy aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.